Igbo ndị ọma, ekele m unu. Anyị alọghachila n'izu ụka ịkọrọ na akụkọ ọzọ n'ihe omume ufe ndị Igbo. Ọla mma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. Ọ dị mma, papa. Ọtụtụ oge gara aga n'otu oke ọhịa ka otu ọdụm na-achị dịka eze. Anụmanụ niile na-atụ ya egwu ma na-akwanyere ya ugwu n'ihi ume ya na amamihe ya. Mana e nwere otu ihe nke mebiri obi ya. Ọ naghị agbaghara mmejọ emejọrọ ya. Ọtụtụ oge ndị gara aga mgbe ọdụm a ka na-etolite, o nwere otu ezigbo enyi, agụ owuru. Ha na-achụkọrịta ntọ ọnụ ma na-akpagharị oke ọhịa ahụ ọnụ na-enweghị nkewa ọbụla. Ma o ruru otu ụbọchị, ọdụm chọpụtara na agụ owuru ezigbo enyi ya zonarịrị mmiri iyi ọ chọpụtara bụ ebe ọ na-ezopụ aga aṅụ mmiri. Ọdụm gwara agụ owuru na ha abụọ bụ nwanne, mana izopụ mmiri iyi ahụ bụ nnọọ mgbe okporo nyere ezi ọyị ha. Ọdụm gwara agụ owuru na ya achọghịzi ịhụ ya anya ọzọ n'ụwa a n'ihi na ọ bụghịzi enyi ya. Agụ owuru rịọrọ mgbaghara ma kọwara ọdụm na ya zochara mmiri iyi ahụ n'ihi na ya achọghị ka aṅụchapụ ya. O kwere ya nkwa ịga gosi ya mmiri iyi ahụ. Mana ọdụm anabataghị arịrịọ ahụ ma kwapụ agụ owuru ezi. Obi ọdụm kpọchiri ma sie ike. Ọ malitere ịhụ agụ owuru dịka anụmanụ nwụrụ anwụ n'ihi enweghị mgbaghara ma foo ntụtụta na ya agaghị agbaghara ya. Oge ọtụtụ afọ gafechara, ọdụm wee bụrụ eze nke na-achị oke ọhịa ahụ niile. Ọ naghị agbaghara ajọ omume ọbụla emesoro ya n'agbanyeghị ka o si dị nta. Ọ malitere inwe obi ilu n'ebe ụmụ anụmanụ ndị mejọrọ ya dị. Nke a mere ka ụmụ anụmanụ malite ịsọ ya asọ n'ihi iwe ọkụ ya. Maka ọ dị, mbe anọrọla na-atụ atụmatụ ka ọ ga-eji chọrọ ọdụm okwu n'ihi enweghị mgbaghara ya. O wee ruo otu ụbọchị, mbe zutere ọdụm ka ọ na-agafe. Mbe wee kpachara anya gbata ụkwụ n'apịtị nke metụrụ ọdụm n'ahụ. Ozugbo ahụ, ọdụm tụgharịrị n'iwe. Gị anụmanụ na-asọ oyi, ọ bụ mụ ka ị na-akparị? Mbe wee gwa ya, eze ọdụm, emere m nke ahụ n'amaghị ama. Obere apịtị a ekwesịghị ịpụ okwu. Oge ahụ ka iwe ọdụm tiwara ka akị bekee. Olu ya wee na-ada ụda ka egbe eluigwe nke mere ka ọtụtụ ụmụ anụmanụ zukọta. Tupu ọdụm etinye ọnụma ya n'ọrụ, ọ nụrụ otu olu ochie n'elu osisi. Olu ahụ bụ nke agụ owuru enyi ya n'oge ha ka dị na nwata. Ọdụm ezigbo enyi m, ị kakwa na-ejigide iwe n'obi gị? Ka agụ owuru jụrụ ya. Ọdụm tụgharịrị ma chewe iwe ya n'ebe agụ owuru nọ. Agaghị m agbaghara gị ihe ọjọọ i mere m. Echefubeghị m ya, ka ọdụm gwara ya. Agụ owuru wee zaghachi ya, nke a nọọla ọtụtụ afọ ugbu a. Mee ka hapụrụ ka nke ahụ mebie obi gị n'ebe m nọ, dịkakwa ị chọghị ịgbaghara mbe n'ihi obere apịtị metụrụ gị n'ahụ. Arịọrọ m gị mgbaghara mana ị nabataghị ya. Ọdụm zaghachiri ya, o nweghị ihe ga-eme ka mgbaghara gị. Dịka ọ ka kpụ okwu ahụ n'ọnụ, a nụrụ oke iti mkpu ụmụ anụmanụ. O wee bụrụ na nnukwu ọkụ amalitela irepịa oke ọhịa ahụ. Eze ọdụm wee cheta na ụmụ ya atọ na nwunye ya tọrọ n'ọkụ ahụ. Ọ gbapụrụ ọsọ wee gaa ịzọ ndụ ha. Ma n'ihi na ọ bụrụla agadi, ọ pụghị ịgba ọsọ nke ọma. Agụ owuru gbapụrụ ọsọ wee gaa zọọ ndụ ndị ezinụlọ ọdụm. Oge ọdụm hụrụ nke a, ọ malitere ibe akwa, gbuo ikpere n'ala ma gwa agụ owuru na nke ekụziela ya ihe na iwe ekwesịghị iri obi ya ma bute enweghị mgbaghara. O mere ngwa wee rie agụ owuru mgbaghara. Ndị okenye na-ekwusị, iwe na-eme ka onye amamihe gbuo onye nzuzu. Nke ahụ bụ eziokwu, papa. N'ebe a ka anyị ga-achịsa ọwa n'akụkọ nke taa. Ọla mma, anyị ga-alawa. Imeela, papa. Imeela. Onye ọma m, tutu ruokwa n'izu ụka ọzọ. Ka emesịanụ. Ka emesịanụ. Ngwa kọba n'ọba soshal midia chanel anyị ugbu a. Gosi anyị na ị hụrụ ihe anyị na-eme n'anya. Depụtara anyị uche obi gị ma nyere anyị aka kesara ya ọha na eze. Daalụ sọ.